Facebook ma ndị na-esonye Kpakpando TV Kpakpando African TV ana m ekene unu niile ọ ga-adịrịrị unu niile mma omenala ha wee bịa ndị nna nna anyị ha wee jiri obi na obiọma ịfụnanya obi aṅụrị wee nabata ha wee nye ha ana ka hibe ebe ha na-ekpere chi ha na-abụ ha mesịa nke a ndị niile ha nabatara ka a nọrọ wee na-ekpe okpukperechi ha ye ha na ụfọdụ ka e nyere ana n'efu ana sara mbara ha kpakọrọ ana niile maka na ndị be anyị ji obiọma wee na-anabata ndị ọbịa anabatasịa ụfọdụ n'ime ha ugbu a ha abụziela ọbịara abịa were ana ndị obodo chọzie ime omenala ha ọ bụrụ ha na-ekwugide omenala ndị ha nọ na be ha wee na-efe chi nke ha ọ bụrụziri na hawa ga na-agbazi ndị obodo mgbe okwuru wee na-asị na ndị obodo nabatara ha abụzi ndị ọjọọ na ka ha si ebi n'obozi ndị ọjọọ na okpukperechi nna nna ha kpere bụ nke ọjọọ mgbele anya ụfọdụ n'ime ndị abịara abịa zetara omenala ha wee bịa ewubegasịa ụlọ ụka dị iche iche nọrọ ebe a na-asa ndị be anyị isi na-abụ ha nọgide ojughị isi ha ejebezie n'okwu mmụọ ndị obodo wee mebibezie ya sizie n'okwu mmụọ ndị obodo dị tupu ha wee bịa do kemgbe ụwa dị ndị nna nna ya wee nọrọ ebe a wee na-ekpere chi ha na-adị ogologo ndụ na-edebe aka ha ọcha wee na-ahazi obodo wee na-adị n'udo ha sizie na ọ bụzi ihe ahụ bụ ihe debere ndị be anyị maọbụ na-egbu ndị be anyị maọbụ na-eme ha na-akọcha ya mana ihe o ji ewute bụ na ọkwa ndị obodo ụmụaka ụmụ obodo ahụ ụmụ ndị nna ha mụtara gasịrị wee mụnye n'obodo ahụ wee jiri mmiri obodo ahụ jiri nri osinachi nri ha gutere na ana wee zụọ azụlite ha bụ ihe chighere azụ maka na ha ebupụ n'ụbụrụ ha wee na-ekwugidezi nna ha na-ekwugidezi obodo nna ha na-eje emebi ma ihe ka nna ha si eme emume ụfọdụ bụ ndị obodo chọzie ime mmemme ha dịka ha si eme omenala ha ọ bụrụ mgba na ọgụ ụfọdụ ndị ahụ bụ ndị ga-esi gba mgba bụ ndị a mụrụ n'obodo ahụ kpọtara ndị ọbịa abịa gberie ha ana kpọtara ndị ọbịa abịa wuoro ha ụlọ gaa ya ụfọdụ a na-enyere ndị a ka ha nọrọ gasịa ụlọ akwụkwọ dị iche iche ndị obodo ahụ maka ka ọnụ ego ha tinyere eji agụ akwụkwọ ebe a jigara ọnụ ha enweghị ike ịgụzi akwụkwọ ebe a mana enyere ha na ahụ n'efu ụfọdụ lụrụ ihe dịgasị iche iche n'ebe ahụ duziri ọbịara abịa were ana ọbịara abịa wee na-akazi ka obodo ga-esi wee dị ọ dị mma ọ bụ ajụjụ ka m ji bịa ka anyị tụleenụ ya ka mara ka esi ka ndị na-achọ okwu si achọ okwu na mmadụ bịara na be mmadụ anabata oyi ahụ na aka ọcha ọ bụrụ isi ọsọ na anabatara oyi ahụ ndị nna nna ya wee sị ọ dị mma ebe unu si n'unu ji ihe ọma wee bịa nekwa na ebe unu ga na-anọ wee yuo ha na ụfọdụ akwụghị ụgwọ ma ọlị akwụghị enwe ihe akụrụ ọ dị mma nọrọ n'ebe ahụ mebe ihe unu na-eme anọziri ebe ahụ saba ndị be anyị isi asagide ndị be anyị isi ụfọdụ esoro ha oge ndị obodo bi obodo chọzie ikpere chi ha ndị a bịara abịa kpuchie ụzọ si na agaghị na agaghị eme na ọ bụrụ ka esi eme na ihe n'ọhịa ọjọọ ka a na-eme mana ha chefuru na ndị asara ha isi bụ ndị ọcha na-eme omenala ha n'ebe ahụ na-eje ụfọdụ gbara ụgbọala na ụgbọelu wee na-eje obodo ndị ọcha ebe a hazizita omenala wee na-ejefe ụfọdụ mgbe ego be anyị ka a sara ndị be anyị si atụcha ego eburu buje obodo ha ndị ahụ a na-edozibe ha ọ bụrụ ịmaghị na ego a na-atụkọta na-ewe ebe a na-ebuje ya eji edozi obodo ndị ahụ ego a na-atụ ka eji eje efe ndị ọcha ego a na-ara ndị be anyị asasara ha isi wee nara ha ndị be anyị chọzie ime ọbụla okwu ụfọdụ ahapụzie ihe ha kwesịrị ime ọ bụrụ ndị ka ndị be anyị si efe mmụọ ha ka ha banye n'ụlọ ebe a na ebe nyere ha wuru ụlọ eji aja be anyị wee lụọ ndị ụmụaka ndị nna nna ndị nne ndị okenye gbuoro ma aja gbuo ihe niile soro ha wee lụọ anọrọ ebe a na-akọtọ nna ha
na-akọtọ ndị nna nna ha ọ dị